Video a iji wetara unu akụkọ ife mere na nteje abụọ na 14th September 2024. Ndị iro ka mma age grade na-akpụ isi. Akpụmisi wee ka nna achọ ka m wetara unu mgbaga na ntego unu n'ikwu unu watch ebe mee dia live. Ndị niile anyị baa na bebe mkpụrụ mmadụ ọnụ ma ọ na-aba na bebe. Unu ya arụ akwụkwọ uwe bụkwa ka esi wee mee ya bụ mmemme. Na-atụfughị oge ana m anabata Oji Camp in a special way. The member representing Oyi constituency, ndị niile tolo ọgbọ ọhụrụ ebe ni ọ galugasi ebe ọbụla a na-etonye bụ ọgbọ onye ọ na-aba n'ụlọ wee na-efeliciteti wete ndị niile tolo ọgbọ ndị ebe anyị jekwudo onye bụ na be Ezeumikorobịa na nteje abụọ n'ebe ahụ ka anyị nọ and ebe aka anyị vụrụ ya anyị na-ekenekwu ịga Oyi na Anambra the mayor of Oyi local government with his entourage ebe anyị vụrụ ya bụ na nke ike abụọ. Go by the letter I. We go by the letter R. You. We go by the letter A. K. Hey. Hey, you come nteje 8th grade. Why you are running here? Wasn't lying. Sunu person now, who did you know? We open oil, we want to make a organic care, we work with the women. Jevejan, you want one of them. I know I but I gave no way of a miss earlier. Yes, quick with our spoon and there and oh, but it's one and there, Bob. Also, matching most women.
odo jinjim Igbo anyị kenere gị ka ịgwa ọka ọla anyị abịago na-akwa ọla gị anyị bụrụ ọjị ịchọrọ darị nne gbana anyị ibi na-akwadobe na anyị bụrụ gị si ka anyị bata bịa jụọ n'okenye ya n'obodo obere chukwu na nteje abụọ gaba n'iru ntị adịkwa ọ dịzi eme onye ọhụrụ ọ dịrị eme odi ntị emo dara anyị kenere gị iso akpa isi n'ụbọchị nke taata kedu ka anyị si kwado onye ọzọ ibe akara ya na onye bụ mmadụ na-eme n'ụwa ya n'obodo a mmemme ihe eme n'ụwa ibe ọ na-egosi bụ n'obodo erecognize oge na ịbawo n'eziokwu ife ọbụla bụ eziokwu ka ihe anụ na mmadụ ịbanye n'okenye bụ ihe izizi ya bụ na ịbụ ụlọ okenye bụ eziokwu bifo ibe ndị ozi na-esonye obodo nweziela ya akpa ihe eso obodo na-akpa elu ma mgbe mbụ bụ ikolobịa ka ịbụ kịta na bụ isogolu n'obodo otu a na-abụ na anyị achịwazi ụmụ ama so n'ọnya bụ dị na ya daalụ ndị niile na-eso ya ndị niile na-eso ya akpụ ya bụ isi ahụ mana ọ bụrụ na ka onye ra ka uche ya o nwere okwu ya agwaba ihe m na-ekwu bụ na onye ọbụla na-eso akpụ isi ekwu nọ ndụ ka m na-arịọ ndụ bụ isi bụ aba mmadụ wee kwuo na ndụ ya adịla onye ọbụla arụ ike ya awalebe ọjị a sị m na ụra ya achọ achọ si na isi nwe a na-akpụ ụgwọ akpụsị a akpụta ebe ọma mụta aga n'iru ebe ọ bụla onye kpasa wee kpụ isi nwe ekwu na Chukwu ya etiri ya mmaji kwuru mmaji ndị niile abịakwula abịa maka na oriri nwe aga ebi mgbe arọ ọbụla ya eme ọma mbara niile na ọ na-azụ azụ bikọsụ na nwa dị ya na ya abịa nna ochie ya abịa ndị ọgọ ya abịa ikwu na ibe niile ya na-abịa na-aba ọbụbọ so gbasa ndị na-akpụ isi nwe sị na ibe ọma ya emeriva amaka ya emeriva ma ndụ bụ ya bụ isi ibe onye eji wee mụ ụwa akụkọ na ya bụ ego oyibo anyị kelere gị darị nne omenala nteje amaka kedu ibe nwere ike ikwuru nteje amaka mma nteje amaka maka na nteje bụ ana mmụ arụ a na-eme nteje abụọ na mmụ arụ ọ na-asị ibe ọbụla bụ ihe alụrụ alụ ọ bụ na omenala nteje a na ya na-edebe gbu ya mma maka civilization na-abịa aka na-edevi ya because n'ibe anyị nwere Reverend Father Etos anyị akpụ isi ya ndị pastọs si akpụ isi ya ruo ebe 9 so na ive anyị bụ onwere ive ajọ ive dị na ya nọ igosi n'obodo anabatawa gị wee kwuo na omenala nteje ama mma onye tikwere nke ọjọọ abụso ekwu ya ma ị were ive ọma omenala nteje so ive ọma ya emekwara gị onye ka m na-ekwu daalụ maka ndị na-amala afa igbazi anyị afa gị n'uju aba m bụ Chukwudị Orekwuo bụ Ụzọma ụdị njinji Igbo obere Chukwu na nteje abụọ ogwe nwere mberede ụlọ etikuwa agbata enwere m ọtọ ọrọ mkpa nwekwu ọchụ ọrọ ọsọ nwa arọ mkpa ya na-akpa ya ndị ilo maka na ịcha anya ukwu si na okenye na-akpa ya agụ obere Chukwu na nteje abụọ darị ka emesịa ụmụada ode ji njem adego ka mee ihe etu nteje si eme ọ ndị nwunye ya ụmụada ode ji njem Igbo va abịago obere Chukwu na nteje abụọ ọ na-abụ ode ji anyị amapụtago ka anyị kọva ibe kwuru ka a na-eme ibe na-emekwu ka a na-eme obere Chukwu na nteje abụọ mana ọ na ma bụ olu na nwere bụ na onye nwe bụ ọga mbọsị mbụ ọga nwere iwe rumu nwe bụ na adị anyị mma isa aka gị mkpọrọ ka ime ihe ọzọ isi ihe na-eme ya na ihe ya merụ obere obere Chukwu na nteje abụọ bụ Ebube Chukwu ụzọ ntị adịkwa
Aja na bog. Na Chukwudi ozuo me ode njinji abog. Onye mbosi izi ka ọ bụ. Isi a na-akpọ akpọ bụ ebe ọma ka a na-akpụta n'ebe isi. Isi bụ is like a transition from a young guy to an adulthood. So tu ọ na-aba na new session ebe ọma ya emebe na ndụ ya. Ibe akwakọ ibe enwe agam n'iru. Ibe ọ na-enweta bụrụ mgbe ọ enweta ya karịa ya na-agbago ka ibe ọma ya na-agbago. Nke mmadụ ekwudere oke mmadụ ewutere ya. Ọ ya azụ ụmụ ya, mọzụzụ ụmụ ya azụ anya. Kpala ego nyele ego dịle ndụ nyele ndụ. Ibe akwakọ ibe enwe ibe na-ewu isi ya. Onye ọbụla na-achọtakwa na ya taa n'ebe asị ọ na-anụ udo. Maka na ọ na-ajọ njọ na-ejere ma onye okeshọn na-agbaji ọkpa ebe na ọ bụrụ ezigbo ije nwekwunukwu onye ji bịa nke onye ji na ya amakele ya anyị kene gị asị onye nteje abụọ omenala nteje amaka a sị na nteje bụ anụ ụmụaka kedu ife na-agwa ndị nteje ọ nọ na ezi ndị mere ka okeshọn na-adị otu a kedu ya word of encouragement ndị agasị nke mbụ na mbụ bụ na ive dịva agboo ive enwe dịva agboo mgbe na-agwa ndị nteje bekwere ka omenala ba na ka nke arụ na-atọ ọzọ because once in 3 years manarị nke nwa na-emeta na-enwa ịghọtago onye na-egba mbọ na-agbasiri ike maka na ọ ya abịakwa arụ ọzọ ọ na-adara mbelede onye sị gị na ọ mara na ọ ya abịa enwego deti nke ọzọ ahụ eme mgbe na deti ahụ onye ọbụla bụ onye nteje gbaba mbọ ụlọ mgbe ahụ ka o mee ka ibi esi eme ya na ebe m kwuru anyị kere gị ka emesịa daalụ Dari kedu ihe ike ga maka ọkpụisi na akpụkọ eko obodo gị? Obodo m mma my brother. I'm very happy. I'm very happy. Maka na ebe totoboro oge abụrụ ndị ka na mbọ ka na bụ nne. No kem ka na arare. Otago chu me ya nkudi ya. Ọ dịrị ezi mmadụ imekọta wee kedu ebe ndị a na ito ọgbọ stage. Anyị masị ndị ọgbọ anyị dị nwụsị ahụ ya bakpọrọ aba ka gbara ada ma chukwu mere m na ntụziaka ya so na obi dị m ezigbo ọcha ebe chukwu mere m. I'm very happy my brother. Kedu ihe nwere ike ikwu maka omenala nteje maka na asị na nteje bụ anụ ụmụaka ndị na-ele ya bụ akpụ n'isi ọ wee pụta dịka otu ọ dị kedu ihe nwere ike ikwu? Nwere ike ikwu na ndị wetara ya bụ ndị nna anyị ba ma ebe ji ewetara anyị ya ba ma ebe ọma ebe dị mma maka na mara ebe dị mma ma ebe dị mma ebe dị mma na-elewere ezi ka anyị nweba nteje ba na ụmụazị anyị anyị ba mkpụrụ owu igwu egwu na-enwe obi aṅụrị ọzọ ndị nna anyị wetara anyị ebe anwa ma dịkwa ebe mma anyị nwere nwụ na anyị ya nọkwu ya n'okwudokwu ụmụ anyị na-ekwudokwu ya ọdị omenala bụ ọgbụtara ọkpụ so nwezi na ya dịrị ndị nna anyị mma kere ọrụ na-ese na ọrụ ma ndị na-abanye isi dị iche iche ma ụmụada ụmụ ọkpụ ndị nwunye unu na ntọntọ oge na-abanyere ya ifuru n'ihi nnụnụ wetere elu gị ibelu ọrụ ihe o kwuru ntị adịkwa kedu ebe egofe na agwaleba agwa na agwọrọ onye ọbụla bụ okwu ọbụla jikwa bịa tagajakwa eju ya na onye ọbụla bịa ebe anụwa ma ọ nwee ebe weta nwa ebe weta mma mmakọrọ na ebe n'aka nri ebe ọma ebe aka ebe ọma eke na ameli ebe ọma abụ ewere ebe kala ebe ọma na-esi ya onye ebe bụ ọrịa na-abịa nke na-ebute ebe ebute na-ebunye onye ahụ so adịkwa na nwoke na nwaanyị ọbụla bịa ebe anụwa mma na aha Jizọs anyị kere gị ọ bụ George yiri seruka mọnụ ahụ pele nwa mọnụ mọ na-apụ apụ na bọọgụ anyị kere gị rarị nne
nọ anyị kere awagharị n'ọba na ogbe n'ogbe n'aba n'obodo n'obodo iwetara ụlọ akụkọ etu ndị nteje si akpụ isi na be Chukwu Nzukọ ka anyị nọ n'ahụ. Emeka Ihujoke eji malụ m nọrọ anyị ebe a nọrọ nteje a sị nteje na-arụ ụmụaka igwe kwuru ya na igwe ọtụkpọrọ ọkpụtọrọ ọkpụ taa a nwere olili a na-eri na nteje a na-akpa akpụ n'isi mana first and foremost kedu na mbụ ebe elisa akpụ isi nwa ọ my brother ya ọ na-akpụ abịa Chekwu daalụ nne kedu ihe inye ike ikwu ma akpụ n'isi ndị nteje na-akpụ n'ụbọchị nke taata kedu ka esi bịa dịka ndị nna esi wee kọlụ gị? Abubushi bụ an event dị very remarkable na nteje. An event dị very remarkable na nteje. Ibe signify bụ na mmadụ abago ọkpọ ebe a na o tolugo ibe ya ekwu n'obodo ibe ya emekwu ibe ọbụla n'obodo ịghọtago ekpokwusigo ọgbọ ebele nke ya bụ abụzala ojana ịghọtago ya n'ibe niile eji mmadụ eme na nteje be etozuo ya. Yeah, that's what it means. I can agree with you. Yeah, I don't I can agree. But in the police, in the Singapore, and being I have listened to the Tamara, I can mean the Mechanaga, you can talk up one armor, I would akpụmụisi baba ya akpụti ogologo ndụ kpụti abụ isi ike kpụti ebe akwa akụ ibe enwe onye ọbụla ya adị nwa ya adị zụọ mmụba zụkwu ebe anyị kere gị kpere ya na n'otu gị Amadu Ahijo Aha m bụ Chibuko Ejike ebe na-etewu bụ onye ụkọ ọgaranya na-ebu onye bụrụ nteje abụọ mana anyị ihe na-eme na ebe n'ụbọchị nke taata ibe nna mere ụbọchị taa bụ ibe ndị nna nna anyị na-eme ndị nna anyị na ndị nna nna anyị a na-akpa akpụmisi ịba n'ọgbọ ibe n'ọgbọ ahụ bụ n'itozuo 50 years ịpụgo na youth ịpụgo n'okenye adult age onye ka anyị na-eme taa. Daalụ anyị kelee gị daalụ nne ọ nna m dobere ya ọ rasịkwa na ntegere anụ ụmụaka o nwere okene na-ekene ndị nna nna anyị bụ dere nya bụ omenala onwe ike inye ike ikwu maka ya ekene ndị nna nna anyị bụ adịrịla ebe a na mụsị n'ebe ọbụla ba nọ na mụsị na ogo oluolu bụ ụlọ maka na amụta nwa amụta ibi ya ebe nke ba wepụtara anyị enwe ihe ya a sị m na ọ ya abalị ba na ọ bụ olu ya o nwere ndị na-agwa ndị ka ndị na-esuru n'azụ ma ntọntọ oge ya kịta umecha ọzọ abatakwa kedu ihe na-agwa ha ebe m na-agwa ndị anyị tọrọ bụ na mụ si na nwa ya aka nna ana m ekpere narị isi ike ka ma mekarịa anyị ndị eru ka mma nteje abụọ bụ ana m agwere m ọbọ ndụ ogologo narị isi ike si na ya emekarịa anyị ọbụ nna agọrọba ndị otu ibu ndị iri ka mma so aji eso ana na-akpụ isi n'ụbọchị nke taata kedu ọfụ na-agọlọba mana ya wọdụ encouragement ndị ọgbọ gị ndị gị ya na-abụ na-akpụ isi n'ụbọchị nke taata ndị iri ka mma nteje abụọ bụ iri ka mma nteje abụọ ekere m unu anyị bụ ife nteje iri ka mma bụ ekere m unu anyị bụ ife nteje iri ka mma bụ ekere m unu anyị bụ ife nteje ka anyị ga-abụ anụ ebe anyị kwuru ụwasị ndị iri ka mma na-akpụ isi a sị m n'udo ọganihu ya adị n'ụlọ na ezinụlọ unu kpụsịa isi a unu ya agbụtabara ndụ na-arụ isi ike unu ya dị ndụ n'ihe ebe unu pụtara ndụ wee zụọ m unu isi amụrụ ụmụ na-azụwa unu a sị m na anwụchụrụ unu erosi na tunu kwuru ụwa sị na ọbọrụ ndị iru ka mma onye ahụ taa ka abụ na ya echi ọgwụrụ ntị ka eti nsepụ amasị bụ na ndụ n'afọ Jizọs na-abụ etu gị onye uko ọ na-ọfụ ntaja abụọ bụ echori ya ọjị Yes, Glory of us. This is Chief Christian Udalo. Atata Igbo niile.
Atati ba ike na ege. Dari na o pe nwa ika ino. Dari na. Kedo fi na agwali ofa ni je. Mu abu Chief Chris Udalo JP. Wande number ni tem. Sine badra na nteje. Atati bonine. Ana masi Chineke. Sorry. Nyanwa meloko boss tade. Ono ya de. Awareness na tata ko bu adult. Nika na abia no be na nteje. A na-ekwa na asị so n'ebe akpụrụ isi be na nteje bụ onye kpụrụ isi akpụgo ọbọzọ nwatakịrị na na-asọ ihe akụ akụ enwe ka Chineke eji ekwuru ụgwọ sospensi ise na-eme ebe emesi enye nwee mmaji kwuru mmaji si ndụ n'ime ndụ anyị gwagwa ndị ike na ọ na-ewutinesi mmụọ na mmụọ ọ na-adịghị gị mma nna gaa n'iru abụ sospensi ị na-eme ịkwaturu ewi ọ dịghị izi mmụọ niile mmadụ na-ekwaturu ewi evi abụọ akwalị na eji na ụsọ ka ekpe pụta dịkwa evi na nne gị na nne gị ka ụnụra anyị chọrọ ịba anyị arụsịrị nna m anyị bụ nteje iru ka mma nteje abụọ bụ ekene m unu anyị bụ nteje iru ka mma nteje abụọ bụ ekene m unu nteje ka anyị ga-abụ lele aba m bụ Sideni Sunday Dalo Okulora nteje abụọ Okulora nteje abụọ ebe na-ewu uchi ụmụ ọgbọ anyị na-akpụ isi taa bụ na akpụsịa isi a anyị ga-adị ndụ ka nka zee ogologo ndụ na-arụ isi ike ife akụ akụ ibe enwe ka my father si wee gọ n'ọfọ ihe niile nke anyị wepụrụ wee fụ na emelụ ive a na ọ ya na-achitela anyị mmaji kwuru mmaji ya bụ ekpere anyị daalụ m ọ ya dịrị unu na mma ndị ọganigo anyị na ụlọ ndị ọganigo cross club nteje Akana munu kunu sibia sika unno yale dalo na ba gana ka na tudu aba mo bo maazi chidebere nana wono ndị ọgbọ ya afa iru ka mma chara nteje kene munu iru ka mma nteje niile ana m ekene kwa ndị so ma akpụ isi n'ụbọchị nke taa anyị na-enye Chukwu ekene nnukwu ibe anwụrị ka ọ pụrụ iche ọ bụnyela anyị iru ka mma nteje niile anyị soro ibe anyị lite ulu va na-eli bụ omenala anyị ya sị na ya emetie ihe dị mma nne ọgba anyị hiriri nne anyị nwere ego
anyị maara ibe anyị mekwuru nteje ibe ọsọsọ ibe ọsọsọ vileji anyị abụ Asara donetili obodo anyị ya na udo ya adịla onye ọbụla ọ ya adịkwala unu kedu ibe ị na-agwa ndị na-eso unu n'azụ? Ebe na-agwa ndị na-eso anyị n'azụ ndị ya akpụ 3 years na-abịa abịa Chukwu ya edebekwu ndụ ka o si debe anyị emebe amekarịkwuo anyị anyị meghe onwere ndị ka anyị ibe anyị mere na nteje mbụ bụ mmụọ ọgbọ anyị ndị ekpere mbụ ka ndị na-eso anyị mere kirikwa ka anyị si merere ndị ọzọ. Na nteje amaka nteje bụ anụ ụmụaka kedu ibe nwere ike ikwu n'okwu a? Eziokwu dịrị ahụ ụwa m ọzọ bụ onye nteje ka mma abụ nteje na-eme n'ibe n'anya nteje na-eso omenala nteje bụ nnekwu obodo ka ọ bụ omenala ndị dịrị ndị ka anyị si eme ya atọ m ụtọ rinne ya na ụwa m ọzọ bụ onye nteje ka mma abụ. Amata afọ etu gị? Ọ bụ Maazị Chidebere Nnana ochi na nwata na nteje. Anyị kenere gị daalụ. na ọkwa nna be ka a na na-akwụra ka mana mgbe anyị ezigbo afọ gị na nke a na-etu gị? Ezigbo afọ m bụ Emeka Valentine Nwankwọ aka Ọkpọlọ ọgbọ ya abụ ndị ọgbọ ya abụ Iruka na-ekele m unu a sị na anyị ga-adị ka echi na echi na-agụrụ agụ akpụsị isi nwa na anyị akpụta udo ọganiru akụ ụba ibe enwe ọgba ya na-anwụchuru na nteje ifeachọ progress a sị na onye ọbụla mkpụrụ site anyị bụ ife ọkpụta bụ ogologo ndụ na arụ isi ike onye abalị onye ọbụla bakwuere m anyị kene gị emesịa Chinaka ebe a nwere dị kudo na-eme ebe a nwere dị ka chi na-achọ ebe a nwere kachi Ukobuzwa ebe udo Ai kenele gị Ukobuzwa ndị na-asa masa n'isi ị na-eje Abuja ị na-eje Lagos sashi dịka o si adịgo ọ bụ na taa ọ bụ isi papa tebe abụọ na nwere akamụ ọ na-abụ onye na-aga nke ọma ọbụla oge ha ndị ọgbọgbọ arụ na wee kwadozie wee pụta so o kerekwe m mbata unu ndị ọgbọ ọkụ na-achịkọta ya na mbọ nteje adịgo mma ihe a isi a na-anya mmechi anya anyị amụta ọganihu otu anyị wetụrụ na nteje ka mma ahụ azụ ka anyị afụ nteje anyị emebisi ya nteje anyị atọgbu ụtọ ọha bụ otu enyi nke nna ihe mmadụ mbụ Nnamdi Patrick Nwankwa o ji ọnwa amalị m ọnwa na abụọ ọrụ eji mara m ọnwa na abụọ tụrụ ndị ọgbọ ya afa Iruka mma nteje ekere m unu Iruka mma ekere m unu Iruka mma nteje ekere m unu anyị bụ ife nteje ka anyị abụgide kedu ihe ị na-ekwu n'ibe unu na-eme n'ụbọchị ya tata? ihe anyị na-ekwu bụ na ebe ahụ anyị na-eme taa na ya datara ya n'ụkwụ ọkpụkpụ onye kọsị odewere ibi ya ka ọ bụ nke ahụ anyị mee taa next 3 years ndị anyị tọrọ eme wee gwa na nke ahụ anyị kpụ na ndị ya bụrụ ya akpụkarịa anyị nwa mana ihe kasị ihe na-ekwu Chukwu bụra m si adịakwana anyị ndụ n'ebe a kpụrụ isi wee ebe a na-achị m ama anyị achụkwu oji ya n'obodo oji ya n'ama ya nke nteje ọvọ ngọrọ Iruka mma niile okwu asị na ma onye ọbụla bịa nteje taa ma ndị karịrị ụzọ abịa
Njoni shule kende agidira. ya ba na tini. Na ndi onwa. Onwa na achala. Onwa ndi okumono. Aka chukwu oil and gas no ya. Okay. Aka chukwu oil and gas. Owo yo kon na eba. Charles Asulu. Kebe Rubenze na bangi. Captain Kalaga. Oh, my younger brother. I was Ogundu abatan kule juana makele. Kran kana ko bana na kamonso. Jeje ifi yeni. Chukwudi Nwankwo iru ka m ekene m anyị bụ ife adịgo na nteje anyị na-akpụ isi tata bụ ụbọchị anyị na-eme ife ndị nna nna anyị dobere anyị ka anyị mee and anyị wee anaghị amakele wee kelekwa imi na-alụ ọrụ a na ọ dịrị izu wee sị na uyi alụta ya ọganiru ndụ ahụ isi ike wee sị na ọ ya abalị unu I wish you the best. Afa m bụ Nwachi na-emerụ Yeah, I'm from Lagos State. I'm the guy who is in UK. Makana aga mana adoro fella. Makana aini nebufu. Oh, one of my executives. Like we see today. We see that time we okay. Oboshita tata. Amu agadi ukpo one example ga ma lo ta mo na ro ko abedi ba ya be na jani awu gunde ri atu gunde la atu akere abo vide ri abo gunde do ba ya gunde ta ma Mbeliwe sio mbeliwe kwa bora hivi na kwa bora hivi kwa na nteje ewe tu lobi abrosa so tata buru ya ngore kai mewa ai buruka tata buru ya ngore kai mewa ina ba como se llama ni ngena como se llama ni si ai mama lobo abumisi ejibiwe kwa bo ole na sege Abulisi ọsịrị na ọ na-eje ụka mba abulisi abụrụ omenala ọbụrụ ọgịnị abulisi bụ omenala nteje na-eme nwere ihe na-etinye so ịbata izo edgrade because ịnọdụ onye abụlọdụ ịnọcha irikwa ọbụla ị ga-amata be nna gị ịbata edgrade gị aka ị ga-eso ebe ọbụla a na-eme ihe saịdị aka ị ga-anọ ebe ka ekere onye unu kọwara na anyị onye bụ balụrụ nwanne na-egbe edi onye eziga na-eyiri akwa nwanne ka anyị bụ ọ bụrụ ọ na-eme nwanne
Udodi. Ndeli bụ nebọbụ na Lagos. Ibu na ka iji wee nọdụ. A na-akpụ isi be anyị. Ibu maka nnọkọ onye onwe bele pụọ anyị agbagobe. Anyị kelee gị. Ka ebe ị na-agwa ụmụ nteje ọnọ n'ụlọ n'ezi. Ọ kakụ mma ịbụrụ ka a sịrị ndeli etuwe otu nwuri ya. Ọ dị mma nata ruo n'ụlọ. Ruo n'ụlọ. Ọ kakụ mma ndeli. Thank God for you. Oya buzi bede mma. Oya ka fiba. Nnekwu mmadụ na ụga. Nnekwu mmadụ na ụga. Nnekwu mmadụ na ụga. Bụkwa ezigbo ọya from Imo State. Ada? Ebugoni ya. Ebugoni ya. Gẹ́gẹ́ bí àgbà wọn ní nwoke. Dàbí ọ̀sìn ká àdá wọn àjẹ́ bò. Báyìí kẹlẹ̀ rí. Gẹ́gẹ́ lè tu yìí. Normal madam. Last year I got here na nteje abo. Lagos State go to ja. Ati ebe onye gara ọ dị ya mma ya agaghị obodo na-abụ. Asị na nteje ga dị ka echi, lecha na agwụ agwụ. Onye ndị mmadụ ga na-eṅomi eṅomi. Asị ndị jide obi kụrụ ji. Akwụrụ ụlọ na-agba ọkụ ya tiri wido ma igo ji ihe ewerela. Ya gba obi ihe ewerela. Ya dịrị ụnụ mma. Ọtụ ya tụrụ na akwa. Ama mgbe anyị alụkwa ya eji ihe laja aka nke anyị ji wee bịa. Gẹ́gẹ́ na-etu yi, gẹ́gẹ́ na-etu yi. Obi njo. Lijo. Lijo. Ndị na-adị m mma. Ndị na-adị ozu a, ọ na-adị m sọ mma. Ya gazie nwanne m. Kedu maka esi dị ama? Aka ji ọbọ. Ya gazie. Ya gazie. Gbuo ndị iru ka mma aka. Anyị nọ nteje. Nteje nwere aṅụrị. Nteje wee ezigbo obodo. Obodo agọzi agọzi. Obodo na-achịkọta ma ndị mba, ukwu na ibe. Ha bịa nwere aṅụrị. Mụ anwafọ Imo steeti dị atọ South. Ma anọ nteje taata afọ ife nne m na Lagos. Mana ebe a, because of ndị ọyị m. Dị ma business people, m na-eme business. Asụ ndị eri na ndị otu anyị ndị nteje. Asụ na ọ gazie. Akụmisi a ga-adịara ha mma. Ihe ọma ka a na-egwu enwe ihe ọjọọ. Daalụnụ. Anyị kelee gị. Anyị kelee gị. Makwa nke a na-etu yi. Aka ji ọfọ. Aka ji ọfọ. Anyị kelee gị. Kedu ihe na-agwa ndị eri atụ ego taata ka ndị nne na ndị ọbụla na-emepe iko? Eri ekwu. Ihe m na-agwa ndị eri ya ka siere. Ọ ihe ndị ọgbọ na-eme ka o mere. Asụ ụkwara oge ya ọ daa. Ya daa. Ya daa na ọ ga-amịrị ya na asụsụ gị atọgbugo m. Ya ọ daa. Anyị kelee gị. Anyị kelee gị. Ụkwụ iji wee bịa ka ị ga-eji wee la ya amanarị. N'aha Jizọs. Na-emepe ndị taata. Ndị eri atụ ego one of your friend. Ọ na-akpọ ọrịa. Kedu ibe na-ewu chi ya? Atọ onye nke gị. Bara anya banyere na nke a na-etu gị. Ọmọdụ kọntent. Dari nne. nke eji ojije ma ọgụ mali JP anyị jere izere na eje ọbụrụ nke nnakwa n'ọga anya ojije ọmọ ọgụ nke na-ekwucha chairman iru ka mma ejigere ndị eje ọma wow ọgara jiri ọjọ na n'ikpe ego ka chukwu si shia ọ bụrụ m ụtọ anyị tụọrụ ndị iro ka mma ejigere dị ahụ iru ka mma nteje kene m ụlọ iru ka mma nteje ka shani nteje ka anyị abụ
isi wa na buta ba kusa buta ogologo na arusi ike agaghị ugogo ibo na-eru ka mmiri ego anyị eju atụ mara anyị akọrọ anyị control this house ibe anyị eju atụ maka anyị akọrọ anyị asa azụ anyị bụrụ ịnwe abazụsọrọ anyị na-abụgokwere anyị na-azụla mere anyị jegbe ọja adịtụ n'ụbọ ọchị ọja bụ mkpa anyị amakọrọ ọja wa ụgbọ nsọ abụọ ọsọ aga dị nwekwa na ndị ọbụla masaba just kratik onye nwa anyị omenala nteje amaka nteje bụ anụ ụmụaka kedu ihe nwere ike ikwu Edu? Jaba anụ ụmụaka dịka ndị si n'aka nna nna anyị kedu ihe na-agwa ụmụaka ọgwọ na-agwa ogologo na-arụsi ike na onye dị ndụ na-ekwu ogologo oyibo onye na-adịrọ ndụ na-ekwu ogologo oyibo nna m gwa m na ji na tụwa ka m jere na-agba mbọ n'ike okwu na Port Harcourt gbara ya ọmụ gị dị ka osu mbe ụmụ ya gara emekwa abụọ ihe m na-akọwanye gị ndị a na-emere abụrịghị mma mmụọgba anyị ọrụ n'ezi galịnị ma ndị gbara obere na ndị si UK nata ụmụnne igige mmụọ ejima nwekwa na ọya adịla onye na-ekwupụ iji anyị Nnamdi Iloduba Dr. Nnamdi Iloduba na-eti mkpu si na-eri ya sịpụta ụwa anya nọ ntere ọkpụisi anya anọ na nke anyị ọwa nda nya anya akụkọ ute anyị wee lekene mgbe ebe kwere pancha anyị niile anyị jụwa abụ nte kere abụ nte anyị niile anyị bie n'ebe niile ka ochie nwekwa na adịla onye ọbụla mma ọ baba ji wabịa bụ mmụọ ka mma n'isi obodo oyibo eweji ndị anyị ma mmụọ nke onye ejiwa anaghị amakịrị saba jọstrat bụ enwe anyị ọzọ nwachi na agbara ọgwụ ọnọbụ nteje abụọ bụ JP Jerusalem Pilgrimage ịbụ na chiaman bụ ojiji bụrụ nwa n'ọji epi ka ọ bụ anyị nwa ikuku ji epi wee kusa anyị ịbụ aka anyị kelee gị nke tụrụ ọgba ikwutu na-amị ego na ikwutu na-amị ego tụrụ amụ ego anyị kelee gị omenala anyị odogwu akwụchara n'isi afọ ya na ezigbo akwụchara gị n'isi akwụ abụrụ akwụ ụmụaka kedu ihe omete bụ ndị iru ka na-emepe de tata bụ dia bete a na-eme 58th bete okwu na-agọwa abaghị eme ka dị na-alasị ibe ga na-emepe abịrị anyị mere ọgbe dị na kanye ebe 30 years anyị ji ya but the thing is that lọya ma ebe a kwesịrị ịma na ọnụ okenye ka ba banye ịgba mgba ava na-agba taa bụ agbazi anya ọkịchịalị na after today ma nwa na va abago n'okenye ebio niile ya eze taa na akpaba agwa kwesịrị ịgara aba ya bụ okwu nna agwaba anyị kelere gị kedu ihe birthday wishes to ndị iru ka ejiri edu nteje abụọ ihe m na-ewu ichibe bụ onye mere ibe nna ya mere amere aja ibe odebere ibe ya ibe nna agụ ọbụ na-arụ ya adịba mma afọ atọ n'obodo a maka na mere ezigbo ibe na ya atọ atọ ndị adịlịba dịala anyị niile dalịnya bụ ibe a naba na-eme na ahụ isi dịkwuru unu kedụ ndị unu bụ ofu onye nteje jiji ebube the honorable himself dari nne anyị kelere gị gba anyị afa gị na nke a na-etugasị gị afa m bụ chief the right honorable Emeka Nwabude nna Emeka and Gbamkpu Nwabude leader of Congress of Councillors tụọ ndị ọba ya Chinwetakwa iru ka mma age grade iru ka mma anyị bụ nteje iru ka mma kwen anyị bụ nteje ka anyị abụgide adụ na afụkọ na anyị bụ nteje eziokwu no na ife anyị mere na ọ nwere ndị ka amịa daalụ anyị kedere gị anyị gbara ahụ isi kunu na-akpụ n'ụbọchị nke taata kedụ ka obi dị gị obi dị m ọcha maka na ife njesi gị na obi dị m ọcha na ọnwe ndị mụ na anyị na-aba iwe bido ije a ọnwe ndị nwụ ka ama ụfa nwe ndị na-eluru
30 years. One and then yesterday. Even this morning, as I was talking to you, one day one. My chineke ma ide ndụ ọnụ bọsta mụtasịa ụmụazị olu efe eji nwoke eme bebekwuo ya emebe ọ bụrụ na ike aka ahụ kama na Chukwu mere nke ọdụ ike ahụ so na anyị na-ekene ya gọpụrụ anyị kelere gị anyị bụrụ ọra na-abịa imepego n'ụzọ si ọra abịa nwụọ kedu ife ị na-agwaba ife na-agwaba bụ na ụkwụba ji wee bịa ndeba ya eji wee anaghị amakarị ụkwụ ọjọọ ama mkpọfa aji ji ama nzutefa abịbịa ọnwa zutova na oeje ka ajụba nọ so dịka m na-eselebre baso mgbe eselebreti taa celebration ama nsị ziri ezi n'ụlọ Jizọs amen anyị kenere gị chiwetakwa akụ na ntaja abụọ ọ ga-ala Chineze narị igba ego darị nne anyị kenere gị anyị bịa ka anyị fee gị nọ ife ubi na-emela ọba ka ọba na-emela ubi anyị ekene gị anyị ekene sọnisọni ya ekenekwe whether you like it or not, we are outside tonight. That's the reason why we are here. If you don't forget, we are here as an Anabuisi. Because you have me fan of Wibuisi na no Yibu. Nanguru akebano. Never Nanguru Zobi Abagwa. Unado na Nanguru. I am the mother of one. Monica Cosmas Chibima Cosito. Father Ansel of Chibima. Father Abog. You can make a name on the Bible. You can make a name on the Bible. You can make a name on the Bible. I will say the witch in the Luca. It's I cannot go back. Even the witch Luca, Mother Puma. Ogo na weekend. Chineke mere ka ọ dị etu a n'ụbọchị nke taa. Mana ọ mere ike aka mmadụ na-ejikwa udebe etu a. Were ekele Chineke kelere mmeri ka ọ dị etu a n'ụbọchị nke taa. Wee na-asị na iru ka mma ejikere ebi n'okpuru isi na nteje taa anụwa. Ga-akpụta ya ogologo ndụ na-arụ ike ife akwakwa ife enwe ife niile bụ ife pụrụ apụ na mmemme a na Chineke nna ya wee chitezie mmadụ kwuru mmadụ n'afa Jizọs. Afa ya bụ Kosito. Asa. Mana wage kelemu. Mana wage kelemu. Mbasiawa. Ọba na kijọ na-agbapụta ya ile Nteje amaka. Ụwa m ọzọ mma bụ onye Nteje. Ọba bụ Mr. Anthony Odele. Eji odu abọgwụ amale. Daalụ. Odu abọgwụ. Odu abọgwụ. Tuo ndị ọgba ya abalị. Tuo ndị ọgba ya abalị. Iru ka mokere mu. Iru ka mokere mu. Iru ka mokere mu. Ya bụ ife Nteje. Daalụ. Ana m ekele unu. Daalụ tata ka unu na-emepe je ka ndị na-ewichi ndị iru ka mma maka mma. Ana m wish everybody onye ọbụla bụ ọgbọ anyị after this birthday ndụ n'elu ndụ arụike n'elu arụike ọganiru elu ọganiru ife enwe n'iru ife enwe onye na-akpatara ya akpata karịa akpọkọta mbụ lava Jesus Christ bụ enwe amen anyị kene gị ka ọgụ you're welcome. The money come, very for some me a cup. Yes, they want to get out of the money. I don't want to be talking about people. I'm sure
talk for Lagos. Now social money, no money that I know. If I got ikpu, I can't see one nigga got it for the law. I don't want to be talking about finish study because I don't want to be talking about finish study because I don't want to be talking about finish study. What's wrong? Chief, all our Jebu Mokwa, I'm my own job. You can't tell you. Yeah, now I'm going to because I said about yeah, you come my age grade. You come my age grade. I is infected. They don't come my age grade. I is infected. Infected that I got. I is infected, and I will take you for that. So, hey, you come 50 years anniversary. Now can you better? All that time we are doing here. We are not quite no one will it. So no, yeah. I can yeah. I can have been this. I don't know. I don't know this job na. I'm going to be I am you come man. You don't carry around. I have a nteje. Ma wata dia, ma kaya dia, ma waya dia, ma nuku dia, ma kala dia. I have a nteje. Onye chuo ni ogbu anu ebunete n'ụlọ. Iwe na-eje agba mbọ bụ onye ruo n'ezi ogbu anu ebunete bere. Ibere sori ọnwụ ya. Onye ka ji edebe olu oyibo. Ọ bụrụ na ba ya dịrọ mma. Mana ọ nọ n'ụlọ. Nọbala onye jebe ejebe. Onye jebe ejebe jebere ya nọ n'ụlọ. So na onye ji olu oyibo lu ogbu anu ebulu anu matawa obodo ya. So na iru ka mma na ekpere sojo niile ekpere. Ntụma ga-adịrị sojo niile mma.
My name is Engineer Dr. Stanley Foswell, looking for Horizon Celebratory government. What is your good message to Nduru Kama age grade? Today is that 50th birthday. What do you wish them? Thank you to staff from where I stand. I'm a special advisor to the Council of GK, the member representing the local government in Anambra State House of Assembly. Then the part of the community is representing. We are here to wish the members of the age grade good luck, long life and prosperity, and so that the good luck will to bless them and let them start bringing new innovation to the community. Thank you, everybody. Thank you. Thank you. Thank you. No, Jinya, we will have fun. Look at making them move. Look at making them move. Look at what's the move. One. I have a room. I can agree. What with the money you loaded? I bet they couldn't have never said that. All the birthday. Yes. I didn't wish you come out with my with. And may wish you long life and prosperity. Can you deliver? And then we never wish you ever now. I had liver man. Come on, now we say line chain them. Okay, look at now. We say I put a go. I put it when. We got in nteje abog. Tibo the boy address here. No, liquor and any when you are with it. No, whatever. I can have
Ita attack on 50 years. Oh, we go no can go away. Oh, that attack on 50 years. Can even a wheelchair. They wish happiness. They wish a long life. When I phone out, I'm not a self. Oh, you rule. I can know. So I'm not what I talk. When you're not be your man. We see I know you. Oh, no, my snowboard at all. I brought on the man was here and the Nagas here. I can again. Down there. Governor, I can get it. I will move Ozugonabo. I can go to Gonabo. One double Yavan. You look on my grade. You look on my grade. I suppose you see why I got put my 5 public especially when I made this apple. Maybe I can distribute, but this is London, this is Nigeria, this is Lagos, this is a population of I believe not at the line. I'm not about to line. Then I go over to the I will make a million. I will pay them up. I got the I just passing going. I can. What are you here? I'm trying to come out. Television. Amen. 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 Association. Alaba International Market, Lagos State. Only to get Lagos. Wow. Oh, Barbara. Even the body. Rather, I one line worker. Now, please. Rather, one line worker now, please. So, we go up. We must get that taboo for attempt. When they wish it, when they wish it, we love. Over the member, I receive that. Jesus. Some far away, Lagos. From Siaba, Wabia. So, I don't know. At this occasion, so, what I say about Buna, Tana Shomani, Wabia, Aju Anna. You can money, I have whatever. I don't know, I have whatever. When I see a Chineke, I want to watch it. Then we are better. Then we use the body also. Grant time Johnny Mercy. Jesus. Oh, no, brother. Sister Ben Boy. Can you be the wish CJ? Yeah, CJ Ben, I'm the wish I'm organizing. Iyo ma me na de ka isi aba e mo be nya yo ko buru ngongo ya ibeta na kwa kelo no nwa na cover kwa member adirisi and the mirror so titi family go so na bana no say aba ma mire bi de ko ha go so aga diro yo ko madru ngo ko madru ma ye ma anya na go
and then let's see the Abba Kwashara Yongo. Masakachus, oh my God, Masakachus, oh my boy, cannot check away. One yard, that body too much. One yard. So because I get do number. Mane camera from Malango. More years I get do number. So I'm back one day. Commander Mbano, Dogum, Jam, I remember putting out. He go go to her. You look on the tour. He can connect it. I got the window goes to it. I didn't know what I get you one. I'm going to put a phone now. And I got to number. I can't take over a good on a birthday. On a birthday, Tata, and Iluka, my age gave me 50 years. And one of your friends, CJ Bell, go away, remember Tata Kotos, and even this day. But I know Jamalo Kenya, Nanteja Bob, can you be which year? Ima kasi kunaba asikwesa kebuke busa korea nke wezi okulata na odiku isi mmadu iti ihe na nteja mmadu esiri all the way from Aba churu ya han bia nteje ozo dikwa fa o okpafo awa journey mana nke wezi okulata na o iruteze nteje relax ebutere gi ihe ichefu ile gbara n'ụzọ rute mana o se teka Celestino, Rafael, Ibefuna. So we know you can Makane, I prevent it. You can make a you come my age grade is at the age of 50 today. Yeah, good message. The day of when I'm going to come home and abroad. I'm going to come my age grade. Neither and neither. When I run a metal, all I will do. And I must have no I thought, Yanaga. I will come my garden, then the book of the window. What was I put whatever you yes, I can do. Now I need to E1 I could have been I will come on to joke into the making. I will felt it. Don't believe it. That 50th day, can you go to the game? I know can only be up to 50 years. I was not a color. What you do in the 50 years? Any should go to I'm not making it slow and I know it. Let the police see to the moon. It's indeed a commandment. Look at the one idea. Look at the look up idea. Since is not a place of Namoka and Meluga. Then they look at the melon idea. Look only way up a carry. Why you go I know? I don't know about Kevin. Look at the one idea. I will say, I put on look at you can't go I can not shoot you. Let me make a report. Now come and now go more deal about you and there. So I can I will take you to Christian for the full. Have my mirror can be fitted. You can make a moon, I be fantasy. You can make a moon, I be fantasy. You can one is wrong. I can make it. It's not a penny. That only 50 years. Can you be okay with the good? I don't know the scene now 24 December 1977 where the given the only day. First step, second step is one no
Kedu ihe na-ewuchi ndị otu gị ndị ife amaka ife ndị ka age grade? Ihe na-ewuchi ndị otu ndị uru ka mma age grade fite nteje niile tata bụ mkpụsa isi a kpụtị ya ndụ kpụtị ya iri akwa ka iri anyanwụ kpụtị ya nna kpụtị ya ego ego kpụtị ya ka ihe dị mma bikọs anyị jigbo ebe ihe dị mma na nteje lụsịa na ọgwụ lụọ abịa lụsịa abịa denye ndị obodo denye ezi denye sie live nri so ebe niile olili ive onye bụ ndụkọ eju ọkwụ ọgwụ ya anyị kene gị yanasịa mma bụ onye bụ ọkwalụ ụfọdụ na-akpọ m bụ ụfọdụ na-akpọ m onye Igbo ụfọdụ na-akpọ m future man ụfọdụ na-akpọ m ọchọ mma nteje so afa m uri nne ndakọrọ ndị ọgbara afa chata bụ ihe ebe anyị na-akpọ ya bụ ikpu isi iru ka mma age grade nke nteje ọgbọ bụrụ onwe gara anya ọgbọ mere ihe dị nnekwu anyị rụrụ health center nke nteje rụọ abịa na-erute nteje ịghọta so welite taa onye ọbụla wa nọrọzi ya bịa na-eri oriri ndị uru ka mma nteje abụọ they are at 50 yes collectively unu ncha niile na-emepe data ka o soro ihe good message ndị uru ka mma and to yourself kedu ka obi dị gị n'ụbọchị nke taa amara m edu m na-esi n'okere Chukwu maka na Chineke na-eme eze ọ bụrụ mmadụ Chukwu na-eme eze mmadụ adịghị eme eze ọ dị mbere apị na mụ dị ndụ na 50 years ụgwọ na iru ka mma na-adịrị mma ọ bụla m n'iru ka mma ọ adịrị ya mma hụ na nwa bụ ndị pres nakwa be m taa ọ adịghị unu mma ihe anyị ga-ahụ na ndị Udoka Social Club of Nigeria fanụ ife a imepe ọra nke ọzọ ihe ahụ ndị ọzọ ọ bụ ndị Photos Friends Club of Nigeria fanụ ndị nke niile ebe emi na egori ihe na the other side ihe ahụ ma ndị nna ochie ma ndị Friends m fanụkwa ihe niile na-abụghị ọbụbụ ndụ onye ọbụla bụ ndụ na-arụ isi ike ihe eji bịa be m taa nke ejina ya amakere maka na ndị uwe egwu si na ọbara onye ama bịa bụrụ onye ọ bụrụ na ke na mgbu aza na-akụ ya ya na-egerekwa JP chairman uru ka mma age grade nke nteje buka dị ma na-atara ka maka na ụdị ihe a nwe ndị meri ya eweta eri ya n'ihe na-akpa nke na-eteri mana eweta nke na-enwe were na-agwụ ojiji ọmọgọ JP darị nne ka emesịa Ma blessing, ọjọ́ ni ọkì. Okay, after me Mr. Livinus, Efang, Oye, Lubuasa. Any two also Nayalugo, Cheese, and Teze. I could do that in the way. Okay, the bomb will come now. You will come on to take a name. You will come on to take a name. I will be simple. I will come on to I will be simple. That only 50 years can go to the Papa. I will take bill 50 years. So buy the Jabba, at least. It will be more talk, it will be some it will be some Polena. I can not raise, I know, not even the most 50 years. Over and behind China was someone, so I want to believe in the Singapore. Now I believe in Katan, who said I'm a Latina, like Jana Bolin Basingata. We make a China.
onye merie ka ọ dịrị onye na-enwe ụmụ onye ọbụla mmadụ na-enwegide onye nta iru ka nwa na-ekwu na isi nwa ịkpara akpịrị taa anyị kpụsịa ndị izi anyị akpụta ya ndụ na arụ isi ike ihe ọzọ na-esi ebu ihe ndị ji atọtọ bụ akụnụba Chineke na-egosi onye ọbụla aka ọlụ o jiri ndị na-azụ afịa ndị na-alụ ọrụ ọ na-egosi onye nta ekpele m isi iru n'ebe ma ọ bụ onye ọbụla mbụ onye iru ka mma bụ na nke eje nọ mmepe bụ Odogwu tiri eze n'anya ikpe ego afọ nke ọcha onye ụka ma nteje abụọ ekene m ụnụ anyị bụ ive nteje eve ka anyị ga-abụlili tata unu mee 50 years kedu ka obi dị gị ọ ruru jupụtara m n'anwụle maka na ọ bụla ndị niile mụ na amụmụ na adịse ndị bụ ihe mege ka dị ndụ taanị ọsọ ndị nwụrụ anwụ last year nwe ndị nwụrụ last 2 years bụ Chineke mere ebele anyị dị ndụ mụ na nwe m dị ndụ wee na-eselebreti ya so obi jupụtara m n'anwụle bụrụ eve ọnwụ so na a m ekele Chineke nyere m ndụ wee dị ndụ na-eme ebe ive a na-eme udo ka emesịa personal creature ka anyị pụọ Ime 50 years. Yes, start number 50 years. Let's celebrate 50 years. Yes. Obi dị m ụtọ. I'm now an adulthood. Ndị be anyị na-eme once in a lifetime. Ụdị anyị mere taa, anyị ama mmezi ọzọ. Ndị anyị tọzi next 3 years. Fame, ụdị anyị mere anyị abazia na ejiana na-achị the whole youth. Obi dị m ụtọ na mụ dị ndụ. Wee mee 50 years, wee celebrate ịkpụ isi today. Iri ka mma ekene m ụlọ, anyị bụ Fenteje ka anyị ga-abụ. Anyị ike ọ bụ onye ọ na-egosi. Ike ọgba na-egosi omenala ndị ọdịbendị. Ike ọgba na-egosi omenala ndị ọdịbendị. Ka o si adị. Ike ọgba bụ ihe a na-eme. Ihe aṅụrị ka ọ bụ. Ewetago. Ike ọgba bụ ihe aṅụrị ka ọ bụ. Anyị na-ete ọgbọ. Mụ bụ a na-egbu achara. Fọma Chiamal ndị ama apụ agwa. Isi anyị ogologo ndụ na-arụ isi ike nwere akwa ihe nwe ọmụmụ ụba site na Kraịst onye nwe kelere ndị iri ka mma ka anyị niile ra ebidichara ọcha ojiji ọma ọzọ bụcha ma arụ anyị enyelu nne ka ebido m ọkarị nne anyị kelere gị Tata kí lè fi 2 years nínú ìdánmà all the members of the that man dey play with 2 years today torí nílò orí ìṣọ àgbáwọn àti ọ̀wọ́n ní ọ̀dọ̀ orí kí ilé ọ̀bọ̀dọ̀ lè dìbò ìyá ní òwúwa onye ọ̀bọ̀dọ̀ bọ̀ orí ìtàkùn ọkọ̀ kẹ́sì ọkọ̀ bá ń tò onye ego na-abọ̀ ọya akpata ego ọbụ ụlọ na-abọ̀ ọya ọya alụgo ọbụ moto ọya alụgo ọkekele ọbụ ihe ọbụla dakịrị nwa onye ahụ ya mụta nwa a adawe ndị edewe ndị iwu ka mma n'ụbọchị nke na-atụ a kere gị Hey,
Kamma age grade dị na-eme 50th birthday ezumike si wee tinye ikpu isi ime dis omenala anyị na-eme wee banye na echi ama obodo iburu isi ama into adulthood so obi m sọ aṅụrị na mụ bụ one of the people si emewa bụ ihe nweta enwego ndị rapụ mana Chineke nnabebela anyị ndụ nke a na-etu ebe ka a chọrọ ọkwụlụ ọkalịsịa ihe m na-etu gị taa bụ mme mere ọda karigo mme mere ọda ụmụ nwaanyị bịa kwuru na ahụ ya mme mere ọda bụ abụ ya na mmụọ bụ Arinze Nweke ihe na-eto bụ Chukwu eri aka azụ nke izi na abụọ bụ anyị nọ n'ama Amakpụ vileji nke Nteje na Oyi Local Gọọmenti. Ndị a bụ ndị ichie ndị ojiana jikọ ojiana Nteje niile ebe abalị ewuteresi ya anyị na-eme ebe ọ bụ ndị kwughara anyị okwu tata iji gosi na anyị etorugo ịba na okenye soro ya ma awa ji wee nọdụ tata nwere ife nwa ike kedu itoolu ndị ọgbọ ya bụ ndị ilu ka mma age grade ka m na-ekene karịsịa anyị bụkọsi ihe anyị mere eme erike anyị rụrụ ụlọ ọgwụ ukwu anya dị n'Ivite so ọ bụrụ obere ihe ni many ga-emere tinye ọkụ n'Ivite many places na Nteje niile nini ọ na-acha nini ya kenere gị arụ nne ka emesịa kere aba na-echukwu Chukwu eri aka azụ nke iji na abụọ ama ekenere gị I don't want to do my about I get you and I find you. It will take you a Chief Janet Kaka I'm on your boys with you. I'm a coast. I have a function. You take another darling, and start a 50 years. You come age grade. Very 50 years today. Can you go and your best which is to you come open a summer song. Even today, what I got up to here 16 years on top, which is 110 years. Nteje, like a dozen Nteje. And the dozen Nteje I have to go to that. Was I going to go after Obodo, after Nteje. Hospital. What I ever come up, I will talk one I want on Anambra State. This is new. I was saying that hospital. But all the reasons. Canada, la Coinda, Muaya Jamua, because of Chicha, and I want to go like this time, in time for this time, I will go and see again. So, look, I'm not the one you see, or I'm not the Almo Chanta. One of the one you see,
Wasu mkunji yana kuni kejini yana ya makeli. Na misi kejini na. Ane ulo tolato. Aba tago na nteje. Steniru kama. No more violence. Because some weeks ice will be there far. Ebi awole kale ebe ni na. Obo fi ba ebi awole ga dizina aka. Na kama ne keju wa pa ni kama that's future hope. Obo fi so that's even when they reach but I will really come this over there then this over there future. Now about you know na kana fa ndo also continue. As we talk I make it. So remember ya you come out and where you be touched. You come out and the kind of as we don't know I can't talk about Kan wote ana ma da kan wote nya.
That is the arrival of an iconic chairman. That is a man I respect personally. That is a man I respect so much. I entered Southeast and I was hearing that name very loud and clear. I said, no, wipe out. Wipe out. There ain't no wipe out. Let me tell you, you're highly welcome. What you look for? All the people that you're presenting. Alongside this beautiful
That guy, on your balance, on your Oye ekene munu. Yeah. Anambra ekene munu. Yeah. Anambra ekene munu. Yeah. Anaba na ekene zuo munu. Dịka o si dị. Ike abọgụ. Ndị APC Oyi Local Government nọ n'iru iyi. Ọ ga-esila anyị ja n'ịbagụ na adult. Na tata ka ị na-akpụ isi nke nteje abụọ anyị wee bịasị ka anyị nọnyele and anyị anọghị egoli anyị eligwe anyị alago ibe jizi anyị bụ ka anyị na-arazi onwe anyị ụna mana anyị si na amani anyị na-akọ na anyị ekpu aka na ana dịka o si wee dị na anyị ekweghị n'aka n'aba ndị oyi APC ị na-anya ka ị wee chacha abele ịma na ọncha ka ịmụ maka na ọka ị wee chaa abele obi eji nweta ibe a bịa kasị enekwa n'ibe dị ya n'anya n'ime na obi eji weta ya so ibe a bụ ibe ndị oyi nyele arụ isi ike ọganiru udo na ezinụlọ ego oyibo ga na-abịa anyị kwụsịrị isi ụzọ egolu anyị na-ekwu na ọzịza anyị ga-abịa ebe a bụ inauguration ikuku ọma as gọvanọ Anambra steeti so nke enyi ọ na another side ụlọ nke ọzọ ni Capacity chairman.
Warubolo, of Garusa, Warubolo, where they walk ya go, where Anya Macaronki, Monte Macaronki, really need about Chico, Yojako, across board, you get in the idea. Go sit down around that, round, again, round home, Chico. Even in the Bavadi, who's also or the Mia, then I don't want a even there was yeah, I go That is the arrival of Barrister. I call him Honorable Barrister Doctor. Imam, you are welcome. Iga, I'm giving him that name. Iga, oh, then we can come. Oh, the first time I iconically stood on the stage as a police officer, let me see Iga himself blessed me and say, go on, God will bless you. Iga, no, my boss, so then no, no, chat. I'm going to get a name and you'll be an answer. The camera go front. That is Iga, the same project. This is
egozie m unu n'afa nke nna na nke nwa na nke ọkpara daalụnụ ịgba Ike above. Can you give me a message? All bros also not boy can a national leader of Anambra political like mine. One of the founders. So on a visit out on nteje. Wherever I invite, I will be at home and I was not even celebrating today that we never Africa. Yes. Come November 8th, 2025, I know election I find the kind of person who deputy governorship candidate PDP. Kavanya Munkwado, to Alema Kuko, and Jack and Winnie, come with me, make it watch at the Quaniva. I am over Mastano, Inosuobudo. I got for that 9 million, Mayor nteje. Organiru security. Wherever that nteje Organiru. If any development of this sustainable, not just government America. In the Amelo today, if you go there, nteje Primary Health Center, they had a structure there. If they are to promote the health of the people, or play to the gallery. Igana for nteje. Iga have chops all these things as to development of the village to the community, local government and states. Anybody in nature, the government will do everything for you. It's totally impossible. All over the world. Development is holistic or the total. So in the next 3 years, they will do something again. So we are recommending this program. And it is an improvement on that one going forward. We are recommending this as way to develop the and it agrees with the government of Afghan policy, CPCP, public-private community partnership in development. Our governor saw it and said this is the way to go. And that's the only way Anambra State can holistically develop. And this is what is playing out. MF now, you know, that towards Christmas, in the opposite, MA Torbon Keva, you know, the free friend, the Abumeta. In the Okus Neme, Ugundi Oken, Ilumba, free fair, Pameta.
ndị ọgbọ ọzọ nọkwa ebe ahụ ife a na-eme ịpụta onwe contribution ba na-eme n'obodo. That is the way to go, and this is what we recommend our people. That's the only one can develop. We don't play to gallery. All right, so now if I met tata manya na nteje basically we go if ngomi, and that's what we recommend to other communities. By so doing, you have ban go mambala bla number no. I say to need the government has your addition to that one. Anambra State is Abgalan. Oyi local government is Abgalan. Yes. The party in Anambra, I'm so happy. It goes to show that my good friend and my brother, Bo, is a round politician. It's a round politician. Party in across every line, he has a friend. Across every line, he has a friend. That is why we are good to see all of them there. Yes, sir. Yes, sir. You understand? And that's why we're here. That is it. Because in kind of name here. From the mayor to even local government functionaries from the mayor of local government in Anambra, the secretary of the local government in Anambra, the supervisors in here, the councillors in here, the unions in the executive way in Anambra, on the Kamu, even a mayor of even so we don't. All can I talk about the no can. You want to say, celebrate, first and foremost, Tata Maka. High Chief Honorable Chimpoch, JP, Ikabo, Opetorian Anambra, I've actually a cherry, above a man of the Chiconiana, Dalon. Alongside Ilu Kama, and then I was I said I can't work on our whiskey. All one scan and here. Look for you. It's a job of teacher. Okay, if they got for the because I don't know once in 3 years. So, when I'm to you, so running out with you. I wouldn't say, Ebana, labor, no, not by ego, it's your good. I have qualified go, it's your good. Obi Musota, Atani one I see, millions of whatever record about John.
ndị bịara nteje taa ebe niile na-enwe anwụrụ ndị bịa abịa na-enwe anwụrụ ndị bịa ndị ọzọ na-enwe anwụrụ so obi m kpọnwụsị anwụrụ na-ekele Chineke daalụ ndị otu gị ndị so ewepụ ya bụ isi atụrụ word of encouragement maka na ọ nwere ife unu na-emebu iru ka ejikere yes ibu iru ka mma na-emeriri nne ọgba a na-akpọ iru ka mma bidoro from ndị a mụrụ na 1976 to 1978 mana omenala anyị na nteje nwere ebe a na-akpọ amagote ọnwa ndị 79 so anyị akpụ isi today ọnwa ndị 80 sa anyị akpụ amagote so ọ dịrị adịrị a na-anabatakwa ọgba anyị chụrụ 800 in number n'ife a na-eme taa ma ndị magote ma ndị bụ propa anyị magote iburigo so ekene na-ekpere ndị bịalụ na nteje ma ndị bịalụ be m bụ na oriri isi ịbịalụ mmadụ ibe n'otu ụbọchị dị taa and ekpere m isi ba bụ na ebe ọbụla afa galị taa ma ndị bịa na be m no blessing ka ba ga-eji na ndị bịa be m erika at least enwere local government mayor ọnọdụ m na personalities dị anyị riri nne ogebere onye efu onye nwifefe white papa banọs ya deputy governor PDP mmadụ juru mmadụ kalị ndị commissioners adị m ekele ebe ncha niile ịga kwụrụ n'ugwu ndị ọyị m ndị mụ na fe na-emekọ ife ndị mmadụ kalị ọzọ adị m ekele ndị niile bịa be m sịba na onye ọzọ ga-emekwalịba ọrụ Chineke ga-egozili mfa na ba abịa onye izu ịkpọ mmadụ ka ọ bịa mụ ha bịa bịa ugwu dike ka m bụkwu na ba abịa mbụ nwere ọ na-eme ọ dịrị izu yesterday anyị chịrị ọzọ mmadụ na-eri ibe a na-ala ife na-anwụ ife bacha bụ anwụrụ ọba na-eri oke ego na nteje ya bụ ego a na-agụ ime ego ọkwa ọba na-eri oke ego ọ bụrụ obere ego eri na na-erikọta o Chineke na-ewere nne ana m ekele n'isi ezinụlọ m na ebe ndụ wee kiri tata usoro akpụ isi Chineke etizikọrọ na extra 20 years mana emesiwo kucha ihe elu ma anyị ga-elukwu ya mọgale bikọsị na nna anyị ba n'ili mọgale amọgale na-abịa so na anyị ga-akakwa nka anyị akwụiwo n'ọnọdụ mmiri uru na anyị akwụiwo na laị anyị ga-elu ebe anwa ka nka na abakrasị bụ ya nwaanyị ike ntecha abụọ ga-alụ ezigbo mmadụ ịma na nwere ikwu mere uru elu ebe uru ndị a na-esoro na-atụ nwere ike igwe nwa ọgba anyị bụ iru ka mma since akpụbara isi emebere celebration na nteje this festival onwebe ndị megolo ebe anyị mere from ụbọchị asị na-akpụbeghị isi na nteje ebe iru ka mma mere onwebe ndị biti onwebe ndị mere ya ije na health center ebe anyị kwụbara di ya ụmalite house anyị debere di ya ekwupụ anya ndọndọrọ ndụ wee nye ihe ndị ga-emete ndụ anya maka ndị ụlọ ọgwụ ọnwa afịa anyị nwere afịa na-abụrụ obodo a anyị nwere eke anyị na-akpọ eke igbe anyị nwere afọ ije na afọ anyị lụrụ open chop 4 ọ dị bịa anyị nwere 47 minor works each of the 47 minor works nwere 5 solar lights etu isere bụ iru ka mma my own village nwere 6 anyị tiri afọ iru ka mma gote ife a na-akpọ ife ndị mmụ ama ji edozi obodo yi butere emu gotekwuru ya ka e were na-edozizi obodo na-ekpochi obodo dị mmadụ kọta anyị ka anyị hand over anyị chọbazi ebe a na-akpa ama bụ village square a ga-afa hand ya over iteki ya kwalụ ife na-eme ya so na ndị na-esote anyị bụ high jump ka anyị tiri abụrụ gara emewe ya so na nwa ya emekarị nna mana ama na bivọp ala adị elu ọzọ elu ibe ime after 3 years ka ha bịa kpụọ isi anyị ga-eme ebe ọzọ so high jump anyị na-achị set ọ ya dị egwu
abụrụ ndị ajụ the thing. Project anyị ji project adọkwa. History breaker. Yes. Daalụ ekele ọrụ nna. Daalụ. Ike bụ. Daalụ ezigbo mmadụ. A na-asụ anyị. Ịkpalụ Gaga today. Ọ na-asụ anyị ebe. Gaga na-atụba ndị ọzọ. Gaga anyị ebesighị na ọ dị izu isi ọka wa abịa ere ụlọ nwanne m asị onye ọma mbara ka ọ bụ anyị na-emeke ịga ọnụ ụzọ na ahịhịa anyị na-atụ mara ịbụ ndị ihe megidere eme mmadụ ndọk n'obodo ya na age grade ya akwara ịwa na-amaka ọ bụ